ndị be anyị ekene m unu ndị be anyị ekene m unu nke echi nye zalun achọrọ m ka anyị kwuo maka solitude ọ ya akụzi n'ụbọchị taa. Gịnị bụ solitude? Nke mbụ ihe ebidogodo ebe isi ihe bụ solitude bụ the state of being alone. Ịnọ sọsọ gị. Solitude, state of being alone or situation of being alone, lonely. Ịnọ sọsọ gị. Solitude na-require ebe jụrụ oyi, ọ bụla ebe mkpọtụ dị. Ịghọta na ndị monk, ndị a na-akpọ ndị monk na-ebi ụdịrị ndụ ahụ. Ịhapụcha ihe niile enwe, hapụ ebe ibi, ha baa n'ime ọfịa. Ụfọdụ nọ na desert, ụfọdụ nọ n'ime ọfịa, eje ebe a nje bili na-ekpe ekpere, contemplating, meditating, deep thinking in the words of God. Ị bịa na omenala, ọ nwekwa ndị a na-akpọ ndị desert fathers. Solitude a na-aba na desert, ime ọfịa, ebe jụrụ oyi. Ịjụgo onwe gị sị kedu ihe kpata ati ekpe ejebe n'ime ọfịa, ati ekpe ekpere ejebe n'ime ọfịa, jebe na desert, jebe na mountain, ebe jụrụ oyi, quiet place. Jesus mgbe ọ chi ekpe for 40 days, ọ jebe na wilderness. Mgbe a sị na ọ nọ 40 days and 40 nights, ọ jebe na wilderness, ebe jụrụ oyi, ebe ọ ya anọ sọsọ ya. Na desert, na wilderness, ebe jụrụ oyi, ebe ọ ya anọ sọ ya. Ndị monk the same thing, desert fathers the same thing. Ịghọta? Then ịbịakwa na omenala anyị, ọnwa ndị eze mmụọ na-enye alụsị nri. Ebe fụcha dị alụsị, ọ dịcha n'ime ọfịa, ịgacha ebe niile ya aga, ịchọta ha n'ime ọfịa. Ndị na-eme nwecha prayer ministry achọka ikpe ekpere ha, asị na anyị eje na mountain, anyị eje na wilderness, anyị eje n'ime ọfịa dị otu a, nọrọ ebe a nkụọ ekpere, anyị eje na monastery dị otu a, n'ime ọfịa, quiet place, nọrọ ebe a mkpe ekpere. Ịjụgo onwe gị kedu ihe kpata ndị mmadụ ji agalụ n'ime desert, n'ime na mountain, na wilderness ekpe ekpere? All solitude ka a na-akpịa. State of being alone, quiet place. Then you now say, speak, your servant is listening. That is where the Spirit of God dwells. Mmụọ bịara ya adị achọ mkpọtụ. That Spirit of God a na-ekwu okwu ya, ọ dị achọ mkpọtụ, ebe jụrụ oyi ka ọ na-anọ. Ọ dị achọ mkpọtụ. That's why ịchọta ya, ị bịa in solitude. Ọ bụrụgodị mgbe ị nọ na be gị, ị chọta a quiet place, a quiet time, ị nọ ọsọ gị, contemplate ya, tụgharịa uche, meditate ya, otu isi wee mụta, kpee ekpere, tụgharịa uche, ebe jụrụ oyi, n'ọfịa, na wilderness, na mountain, na cave, in a quiet place, ma na village, ebe jụrụ oyi, iyi anọ sọsọ gị, between you and your God. So that spirit a na-ekwu okwu, ọ dị achọ mkpọtụ. He doesn't want noise making. Ọ chọrọ mkpọtụ, ebe jụrụ oyi ka ọ na-anọ. Onye nwa ka a na-akpọ solitude. So in summary of ihe niile, onye nwa solitude, ọ dị achọ mkpọtụ. That is where you gain knowledge. Onye nwa ka Jesus wee sị St. Faustina, I am bringing you into seclusion so that I myself may form your heart according to my future plan. Seclusion, on a solitude. Akpọbata gị ebe ahụ, ebe jụrụ oyi, I form all your heart according to his future plan. Almighty God speak to us in solitude too. Icheki ndị amụma niile na Bible, ebe ha na-awagharị n'ime ọfịa, na-awagharị n'ime ọfịa, from desert to desert, from ebe a to ebe a na-awagharị n'ime ọfịa. All solitude. That is where being alone, that is where you hear the voice of God. The Almighty will speak to you. The Spirit of God will direct you. Okay, ndị be anyị ekene ya mụnụ. Ọ ya nsị ka nkụzi n'ụbọchị taa. So, emechita a quiet time in your life. I'll do 30 minutes, bro, 20 minutes, bro, 10 minutes every day. Contemplate, meditate, tụgharịa uche. Okay.
Oka mwa Sanke FM eze mwesi Los Angeles, California, USA. Ewetara unu nkụzi nke maka solitude. Wee na-asụ unu one love.